Achala. Nke na-eficha akpụkwụ n'otu a na anwụma ndị ọgbanje. Ama m Udodi. Nna m Udodi. Enyi m nwoke kpọrọ m na fon. Enyi gị nwoke bụ onye? Ndụbisi achị anụ, achị atempa. Tata bụ ụka ka a na-alụ ụla ọpụpụ ife ọmụmụ ọbịa. Echi ne bụ Mọnde. Echọrọ m nọọsụ ndị okenye bịa na-eme ọba. Dapụta nke a. Echi ne bụ 19 of April ka ọ ya eme nya bụ ọba. Ọbụna from 19 nwe ị nwere ike ịkpọbazi ya Ogbuefi. Eziokwu. Ọ dị ka ịmara ya na-agwa gị. Ọ ga-azabazi Ogbuefi. So na ọ bụrụ obere olikwu na-eji ili n'ụmụ ọba. Ịbụrụ ka nna mmanya na-aba n'anya because anyị jee n'ebe a ọ mmanya na-aba n'anya ka ya na-aba. Anyị ka nsị ka nwụọ nke ebe a. Eziokwu. Nya bụ Ogbuefi eze na-eche one of ụmụ ọba Anam. Odogwu nwa Oji Ọrọbịa. Dike. Nsogbu arọ ma kero date ya. 19th of April. Ya bụ Mọnde na-abịa. Mana mbọsị ụka abalị mbọsị ụka ka alụ anyị eme nlaba ochie. Onye ọbụla ya nọziri ebe ahụ. O nwere ndị egwu ya rọbịa anya ka ndị akwa ịfụ ka nna akwado. Ya bụ na ọ sọrọ mmụọ abụọ na-ajụ gị ajụ maka anyị ma na abụrụ. Ife dị ama ị ga-achọtakwa akwa dị mma ikwere na anyị du ebe a na-achọtụkwa ndị ala achụọ gị. Ọnwụkwụta gbasara m mmasịkwu jụọ gị na ama m na ihe. A na-achụ m. Ihe sọmta. Olu gị elu. Tata bụ ụka bụ lịa. Echi na bụ Mọnde. Bụ 19th of April. Hey, Odogwu nwanne m. Nwa Oji Ọrọbịa, mana Oji. O nsogbu adịrọ ka ọ dị ka nje mara ma afọ akwa m meghe ije na. Maka na afọ m na nya bụ ije abụrụ obere ije. Gbaa mbọ n'iyi akwa dị oke. Ibe ile akwa gbara ile akwa ọ bụrụ sineti ile isi agwụ bụkwa nke isi agwụ agwụ nya kpọkwuru. Isi agwụ mana iso bụrụ n'ife na-eme. Ị nwekwa ide ike ka mma ọ bụrụ n'isi agwụ dị inwe ike ka mma. Isi agwụ mana iso n'ife na-eme. Iwe ba ife ọbụla niile eme. Ị mana akwa na Ogbuefi ka na-agwa gị taa. Ogbuefi eze na-eche one of ụmụ ọba agwụ. Anyị Odogwu Oji Ọrọbịa nwanne m. O ngwa na-akwado ka mụnwa na-akwado. Na ama m na bịa lie abụrụ ọbịa alụ. Nwanne m o.